Ọzọmma ndị omejeje mba Igbo nwe m ekene eme unu eji m n'aka na gị na ezinụlọ gị na unu nọsi mma. Ọ ka bụkwa nwunye nwaanyị Ngozi Mmadụ, onye akụkọ ifo gị na Igbo Amaka TV. Igbo niile asị m ka ahịa na-anọzụrụ na n'Igbo ka ọ maala gị mma, mana abịa n'ahịa izu tata bụ nkwọ, asị nka nkwọ kọtala Igbo niile ihe ọma. Taa bụzikwa sizin mbọsị ezumike anyị na-eji ewepụta mgbede ọma, oge akụkọ ifo bụ akụkọ a n'anyị. Akụkọ ifo so n'otu ife ndị Igbo na-eji enye onwe fa obi aṅụrị. Ọ bụ oge ma nwata ma okenye na-eji anọkọ ọnọdụ n'oge ururuchi, nya bụ oge mgbede. Nya mekwala iji akpụ ya gịnị mgbede ọma, wee kọba n'akụkọ ife ndị mere oge ụwa ka bụkwa n'ụwa Chukwu na ọbụrụzi kịta. Akụkọ ifo abụrụkwa sọsọ akụkọ ka ọ bụ, maka na oge ihe mmụta na-aga adịba n'akụkọ ifo. Akụkọ ifo na-abụkwa oge a na-eji akụzili ọtụmadụ ụmụaka ihe. Nya bụ otu n'ime akụkọ a ka anyị ji wee bịa tata. Gee ntị, bulu oche n'ala ka anyị kọọlụ gị akụkọ nke abụrụ akụkọ ụmụaka. Ọ gbasatala okenye gbasatala ụmụaka, maka gịnị na onye ọbụla na-eme enyi. Maka na akụkọ anyị nke tata n'ime akụkọ nke tata. Mgbede ọma, o nwere akọ ngakọrọ unu. Ifochapi wọ nkịta nyala akpa si agwụnụ n'ọhịa. Ịtamụ gbagide wee gbakwasị n'otu anụ anyị ma ama bụ oke bekee. Akwụnụ m oke bekee, nya bụ rabbit. N'oge mbụ anụ niile bi n'ime ọhịa, oke bekee sokwa ebili n'ime ọhịa. Oke bekee bụ anụ nwere ọyị rie nne, ndị enyi ya balọba. Ọ bụ anụ maka esi eme ọyị. Ọ bụ anụ na-atụkwasị anụ ndị ọzọ obi. Olulu otu ụbọchị, oke bekee wee pụọ ịkpa nri. Ebe ọ nọ na-akpa nri, o wee nụ ka nkịta ọhịa na-agba ụja, na-anụ ka iji ụkwụ ya si wee na-ada ebe ọ gba ọsọ na-abịa. Oke bekee nọ ebe ọ nọ wee matịpụ anya wee fụ nkịta ọhịa. Ọ na-ego onwe ya anya fụ na o pelu mpe, na o nwụrụkwa ebe ọ ga-elulu ya na nkịta ọhịa, na nkịta ọhịa nweta ya ebe a na ọ ga-adọkwa ya vam. Unu ma anụ bụ nkịta ọhịa, nya bụ wild dog. Oke bekee wee lachapụ ọsọ wee gbalụ wee gbabaga n'otu ebe enyi ya bụ ene. Unu ma ene, o wee kpee ene si ene nya biko nya bịa zọbakwa ya na ya bịakwa na nkịta ọhịa na-achụ ya, si ya ka ọ bịa zọpụta ya n'aka nkịta ọhịa, na nkịta ọhịa nwetakwa ya na ọ ga-adọgbu ya, na ọ ga-atagbu ya. Ena-esi efule ebe efu nkịta ka m si ịkpa nri wee na-anata ike adịrọ m cha achọrọ m izu ike. Ene-wee si ya, ime ihe ị ga-eme, jegodinu na nke mgbada ka ị malụ ma ọ na ya. Ọ bụrụ na ọ na ya ka ọ bịa nyelụ gị aka. Oke bekee alachapụ ọsọ gbalị gbaga na nke mgbada. Yawa mgbada si ya nya bịakwa bịa nyeli aka. Mgbada si ya ma ọnyanwa bụ na onye ya akwụdonwu nkịta ọhịa, n'ebe ifuru ya kịta na ụlọ na-atụ ya n'ike dịrị ya. Si ya na ya jebe na be agụ owulu, na ndị ụdị mmadụ ya bụ ndị na-alụsonwu nkịta ọhịa ọgụ. Oke bekee agbapụ si be mgbada gbalụ gaba na be agụ owulu, ya bụ leopard. Ọ gbagala ebe a
ọkpọbịa ezigbo oyi m si ya ngị bịakwa ka ị bịanyere m aka na nkịta ọhịa na-achụ m ka ọ tagbuo m. Agụụlọ si ya bịa efuli ya kịta na ezigbo agụụ na-agụ ya na ọ na-eje ịchọ ihe ọ ga-eli. Si ya ma ihe melinụ na ya jegodi na nke ewu ka ọ malụ ma ọ na ewu nwere ike inyeli na ewu ya enyeli ya aka. Oke bekee alachapụ ọsọ. Otu a ka oke bekee si ọgbaga na be onye akọọlị akụkọ ọgbaga na be onye akọọlị akụkọ ka ọ na-agba nkịta ọhịa na-achụ ya na-achụsie ike. Oke bekee amazi ife ọ ga-eme, o wee doo ya anya na ndị ọhịa ya niile agbaragie na ndụ ya dịzi nyanwa n'aka, na ọ bụrụ na ọ zọrọ onwe ya na ọ nwụrụkwa na onye ya azị ya, o wee chebe ihe ọ ga-eme. Ọ gbagidego wee fụ ebe otu ahịhịa luchichara, o wee jee n'ime ahịhịa wee jee mikpuo onwe ya, zoo onwe ya delu jụụ, o megharịla alụ. Nkịta ọhịa agbalị kwolu na-agbọ na-achụ ya na-agba, ọ gbafele ebe ahụ oke bekee zoro gbafee. Ọfụrụ oke bekee. Oge oke bekee na-ele anya wee fụ na nkịta ọhịa agbamigo, wee binie wee nababie. O wee doo ya anya na ifulu ndị ọhịa anyị ọ na-aga atụkwasịba obi na ebe ọ na-enwere onye zọrọ ya nọ nyanwa zọrọ onwe ya. Ifochakpi wọọ. Kedu ihe mụtara n'akụkọ a? Akụkọ a kọwara onwe ya n'ụwa anyị nọ atụkwasị na mmadụ obi, maka na ndị tụkwasịrị obi iji wee nwere olileanya ha nwekwara ike ịyalịpụ gị n'oge mkpa, oge ihe eji gị ka ọ dọgbuo gị. Ndị anyị lekwasịrị anya ga-eme gịnị? Ga-ayalịpụ gị. Ihe ya emenwula onwe gị, atụkwasị na mmadụ obi ka ọ meeli gị. Enwe n'oke olileanya n'ebe mmadụ nọ karịa ka isi wee nwee olileanya n'ebe ị nọ. Mali na ihe ọbụla ị chọrọ ime na ihe emenwe. Onwe ihe mụta n'akụkọ a mee ka anyị malụ na the comment section. Ọ ya adịkwa n'oge ọzọ oge anyị ji wetara unu. Mgbede ọma. Oge akụkọ Igbo nwe m, ọka bụkwa m unu nwaanyị Ngozi Mmadụ. Ebe ọ na-akpọtụ na Igbo Amaka TV, pinyere anyị aka ka isonyere anyị n'ihe na-eme na mpaghara Igbo. Ọ bụ ejije, egwu, nri, ekike, asụsụ, akụkọ ifo, omenala ma ọ bụkwa okwu miri emi. Igbo Amaka TV, Igbo ga-adị.